One to go. On a pas go. Ne move pas. One to go. On a boy. On a pas go. On a pas go. On a pas go. On a pas go. I don't know now. What's the crab? What a shot! Come on, the ghost is on. Come on. On a what's the crab? I don't know now. What's the crab? On a what's the crab? On a what's the crab? Kakwan gada shot kakalo numa. Good work on na kamse de. Well, na ba touch no. Ataka ko o ja ana. Ona abazi kwegbe. Ajo mo na abazi kwegbe. Ona na apigwa. Yo jo na town. Ona na apigwa. Ona na apigwa. Ona afugo ko si ade no on pati igwa ko na ko no lodia. Come on balance your oso. Ona na apigwa. Konfi no na apigwa. Na aye ngwe joy. Ona abazi kwegbe. Mera talk. Come on. Ona abazi kwegbe. Ona abazi kwegbe. Ona ya apia kwegbe. Ono ga apia kwegbe. Ono ga esu kwegbe. Ono ga akụkọ igwe. Ona ya abazi kwegbe. Asị m na abazi kwegbe. Ona ya abazi kwegbe. Na-esu igwe. Ndị na-esu igwe, aka na-esu igwe. Aka na-esu igwe. Shut up. Mgbe na-ejide mmadụ ịmara ka unu si agbafa ka unje na nke Porsche unu amara ka unu si pịa ọnụ na-apịa igwe. Okay, ama m na ịma voice onye dị ya. Ama m na ịma voice onye na-ekwu kịta ya na-ajụfa unu aga-agbazikwa egbe. Unu aga-apịazikwa igwe. Ama m unu ma voice onye na-ekwu ife ahụ. Ndị Igbo si na afọ ihe ka obi ele ọba. Ọ ya agba afọ ihe ka obi ele ọba. So nyapụ onye dị ka o nwetago beta job. Nyotago ime onye dị ife ahụ. Ọ bụ na ị na-efolo ị ga-ama voice onye na-ekwu ife akịta. Mana o nwere ife m chọrọ ịgwa ihe atọrọ m ọchị not because of na the guy na-abịa na-achị ọchị. Do you understand me? Ọ ife ọjọọ na-ata amụ. Ịma ihe tọbara m amụ ebe a bụ mbịa cheta ka ụmụazị a ga-abụ apụta na kamera na-agwa gị ọ bụrụ ete na bụrụ ete ọ bụrụ ete na wọta. Do you understand me? Amụ a na-atọ m. Ọ bụrụ ete na bụrụ ete ọ bụrụ ete na wọta. Do you understand me? Na-ajụke n'onwe gị. Jụọ onwe gị. Ọ bụ etirichi mmiri na-agide ebe ọ nọ. Ịma na unu na-ekwu sọsọ okwu gentle. Ọ bụ etirichi him now. Where is he? Apụta m ebe a gwa gị sị that na sọsọ power ụmụnne m na-aga nwere bụ because of ịgba afaji. And ndị a na-adị brutal to our people. Mgbe ọbụla fa nwetara our people. No mercy. Ị afụfa aja ma ndị ya na-apịa onye sọpozoro ịmụtago ọgbọfa. Onye sọpozoro ịbụ na onye abụghị grandfather. Fedebia na-apịa aka n'isi. Dosu na elebelere ya na-asị na ọsabụ. Ka m gwakwa gị again. Ị ka nwere a very very big chance. Ịbalị je onye mụtara gị n'ụwa uru. Ọ bụrụ na ị ka nọ n'ime ọfịa wee na-ebugharị egbe ndị name of na ị na-azụ freedom, nwanne aka ga-atọ ọchị gị very soon. Ife m na-agba gị go and write it down. Do you understand me? Ịma na mmadụ akọfune. Ọ bụrụ na ị nọ n'ala Igbo of today na-agbagbusi ndị mmadụ na-eme ife ị na-eme ndị name of na ị na-azụ freedom, aka ga-ebi gị.
no distance tap. And ihe na-ebute m ebe a bụ etu anyị nọ kịta erifere ị na-eme mkpọtụ mana mgbe ọbụla aka chịkọrọ kịta etu akịta esi wee chenụcha ụmụnna anyị a kịta ya na afụ kịta ebe a na amụ ajụ ọkụ oyi ozugbo ịdịka ude na mmiri mara. Do you understand me? Mana ndị a na-eyuzu gị na-eyuzu gị ụmụnne fa n'one nọ na dị strọgụl na fa na iji edesive gara gị na achọrọ inye gị freedom. Ikwu fa na ibe fa n'one ka fa biile egbe. Igbo egbe amanye anyị freedom na Nigeria. That is the pure and fat truth. Do you understand me? Akwa ifo kịta aba ka esi chen jafa amụ ajụgo fu oyi. Alụ ajụọ n'ofu oyi. Ịma na ị na-eko like this, you feel ebe that na ịbụ agaga. Like nke nọ n'ụmụaka si na onye nwa bụ ikuku. Bụsa aka ya ba abịa. Ishi epempe. Ya ishi ya ha na-azị ya. Epempe. Let me remind you again. You can with a lot of chance now. Iji nwayọ dobe egbe afọ. Zọba onwe gị. O nwere ife ịghọtalụ. Ọkpọ ọbụla na-aga warawara. Anya na-aga warawara na-afịa. Ihe a bụ okwu Igbo ka m chọrọ iji wee nye gị ndụmọdụ. Ka onye dị ibie ma. Ndị Igbo si na amụ ụmụ eme ụmụnna na onye ọbụla ma onye ilu ya. Do you understand me? Ka m gwara gị. O nwere kamp ị nọ n'ala Igbo today. Somebody amalọ na ị nọ that place. And onye ahụ ma na ị nọ ebe ahụ nwere onye ọzọ mụ ya nị. Ọ ya agbakwa onye afọ. Because onye ọbụla manụ gị nwere onye ọ bụkwa manụ to. Onye ọbụla ịkpọrọ manụ gị tata nwere onye ọ bụ manụ to. Onye ahụ nwekwara onye ọ bụ manụ to. So nwere ebe ị nọ today n'ala Igbo mmadụ amarọ na ị nọ ebe afọ. Nọmbọsị nyawo mmiri zuru agwọ ọnụ. Ọgbọbụ ife olile. Ife m na-agwa gị bụ ndụmọdụ ka m na-enye gị. Elu like gwa nwere nke bịara oge afọ na-asị m na gentụl dị na-adị asịkwa ndo. Okwele n'izu ọ gwachara m okwu afọ wele n'ọnwa na ọkpọtụọ. They understand me. Wish mma apụtakwa ebe a na-agwa gị. Abụrụ ọzọ m onye na-atụ egwu ọnwụ because I know that I will buy one day. So iji zinye bịa na-etere m. They understand me. Mana mbọsọ ọbụla imepere ọnụ wee sị na m ga-anwụ, ị ga-ebu m ụzọ wee jebe. Bet me. Ị ga-etipịa before me. Ọmụ na-agwa gị ya. Do you understand me? If you like, no repent you. Keep on mebe buga. Agwa ibugida ga-esi wee chịkọ ndị akịta na-achọfe ga-agbazigbo onye ọbụla n'ishi na daiz anụ alụ na-afụfụ ụfụ maka oge afa ya na-terrorize community fa ya na-ama na ife afa na-eme no pain ka fa ya na-eri ishi on their own people. Do you understand what I'm saying? Na akịta ifu ga-esi wee jide fa ụfụ ahụ bịafa onye ọbụla na-ebe atarakwa m onye nke na-amụ amụ bụ ịhụ m onye a na-amụ amụ because icheta ihe ndị a na-eme ma fa bụ n'egbe. They deserve no mercy. If you're born in our side, if I support of her, and you will some of them kita. Nata, obodo ọbụla ị nọ bịa replay, ya is bịa replay send afọ ewepụgo na bịa bugharị egbe afọ ebe ọ bụ na fanwe ibu egbe afọ no the better thing. Nata ma ọ bụ izunye nwanne gị si nwanne gị ya take over from one commander. Etu a kịta na agentụrụ kịta ọ nọkabezie. Ịghọtago update richi mmiri na nwụrụzi onye na-anụ onu ya mgbe ofu nwanne gị maọbụ gị nwa maọbụ nwa gị ya bịa nọchie anya fa ọ bụla ị nọ one side na side refa na support fa kịta fa nwụrụzi onye na-anụ onu fa pụta bịa take over. Ụsụ ya amịchi unu niile ọnụ one after the other. Ụsụ ka amịchi unu niile ọnụ aka ga-ebichi unu niile one after the other. It's just a matter of time. I'm happy etu a kịta chale nwa mgbafọ si achụ unu bomba to bomba because onye unu that ohere for amnesty gị pụta ka emeghe ka ị bụrụ mmadụ. Akwa ifuru Anambra youth o popụtara ọ dị ka program a na-akpọ one youth two scale ka ọ gịnị ka pụta ka emeghe mmadụ eju ọ bụrụ onye terrorize village gị dị ife ka gị mma ka ga-ebi unu n'ala one after the other.